Hello lovely people and welcome back to our channel. Thank you so much for stopping by and checking out this video. And if today is your first time on this channel, you are welcome. We are so happy to have you here. And my name's Joy. On this channel, we'll be bringing to you latest news and gist. And if you'd like to see more videos from this channel, do go ahead and click on that red button down below, that is subscribing, and turn on that bell notification so you'll be notified anytime we upload videos. You will be the first to hear Bagam and you come and enjoy it. Oh my god. So in this particular video, I am going to be watching with you. So with that being said, let's get into the video. N'Igbo anụ na dị na-abụ na dị nke mbụ ndị South East Governor ndị nke abụọ wee wụrụ Ọhamadike Biafra Maazị Nnamdi Kanu na ngwazi Igbo na ha họrọ ofu. Ya wụ ndị mbụ na ndị egere na-agwa m na ngụcha ntị m na ntị ya anụ ihe ahụ ụmụ ha ka okpu ata na ọ na-eme atụọrọ ọmara ọmamara atụọrọ ofe ka ofe isi n'ọhịa na amụta amaghị ihe na ụkọ ọmụmụ n'ọkwa na ofu ihe na ọwụ na Igbo mara ihe na ha ekwesịghị na-eze ege ndị South East Governors ntị maka na ihe ha ji obodo anyị azụ politiks. Ọ na-agwa m n'eziokwu na mme ka obodo mara na ndị ahụ oke amụsị na-atụ Igbo n'ahụ Igbo ọnụ. N'eziokwu na ndị ahụ mmiri ime ala na-egbu ji na ndị ahụ ndị soro mmụọ gbuo mmadụ soro mmadụ jewu n'akwa. N'eziokwu na ndị a dị ka agwa abalị na-enwe onye ma ebe ha dobere isi ma ọ bụ n'ugwu Awụsa ka ọ na ndịda be anyị na adị mma uru ha wụ ndị nze na ọha nwariri ego ụzọ obodo anyị ndị mmadụ na-anwụ ihe mberede okporo ụzọ nọ ndị a riri ego ọkụ obodo anyị Igbo ji nọrọ n'isi ruo ma taa n'ọkwa otu ndị azụ uru ego anyị eji wee gbapụrụ obodo mmiri dowere ụmụ ha na ụmụ ha adịzie ka ndị bịara ụwa ahụ n'obodo nna anyị. Gụchanụ ntụ na Igbo mụrụ nze m ọzọ ọyị m na ga-agwa Igbo ahụ ezigbo ọyị karịa ọyị m na agụkwara m Igbo agwa. N'eziokwu ka m na-agwa unu ọkwa ndị a ji ajọ ọchịchị wee kụọ obodo anyị ngwọrọ wee na-agwazi na unu gee ntị na onye gbara mmadụ egbe adịghị mma eghe ya mgbọ ha ragụbu na akwụ na ekwekwene na-agwa unu ndị be anyị na ndị ahụ agụ na-eche mba na ndị ahụ agụ ji ahụ obodo akpara ego. Gụchanụ ntụ na anụ m agwa unu na agbụrụ azụ okwe eri okwe ukwu onye aghọgburu ka a gbara ọkwa anụ m ka ha na-agba izu ka a ga-esi wee kwụsị sit at home oke ụbọchị emepere maka ebumọnụ na ekpere maka ọdịmma obodo Biafra ya na agbamume onye ndu ala Biafra Maazị Nnamdi Kanu. Ha na-agwa obodo ha jewe ahịa ha jewe ọrụ na ha na ya na ha na-eche ha mgbe tisa njukene ha mgbe ndị Fulani esmen na-egbusi ndị na-eje ahịa egbusi ndị na-eje ọrụ gịnị ka ha mere ihe ha pụtara ime wee saịnara anyị open grazing ka anyị na-arụ ma jiri zọwazi ya na nna anyị. N'eziokwu ndị be anyị onye ekwensu weta isi were isi ndị a yiri m ekwensu n'anya mgbe ha ji aza ezigbo mmadụ n'obodo wụkwa mgbe elekshọn na kampen ruru ha abidotaba ọka na striti bawa keke bawa menshin na enyenu mgbe ha winere elekshọn ha emechie keke mechikwa menshin n'otu aka ha iji wee gwa obodo na ha arụsị gburu onye na-enye ha nri ha wakụ echehuzi onye hụrụ ha ọdụ n'udu mmiri mgbe ha ji azụ omere ọrụ mepụrụ ndị ọ na-ahịa ahụ humanitarian philanthropist wuo oge kampen na elekshọn ha ekebe kọprais atọ ụmụ ogbenye ji ata ahụhụ ahụ anọ asị m otu gbakwukwe ha. N'eziokwu ndị be anyị gụchanụ ntị unu nna m gwara m na ofu mkpụrụ okwu ezu onye nwa mara ihe na nweta ọhụrụ mara ihe mara anya rọrọ arọ mara nke enere ene ọkwa atụrụ gbara ụmụ ya jụrụ ya ugboro na ka ihe emu na unu amara ihe nke mbụ si na ofu ugboro nke abụọ si na ugboro na-abụ ọkwa mgbe ejiri je ebu n'aka si na ihe eme eme na nke mere onye ọzọ ka ya eji wee mara ihe nna ajụzi Igbo ke mgbe unu ya ama ihe nwata jụrụ ihe gburu nne ya ọsị na-eju ajụọ ihe gburu nne ya ọsị na-eju ajụọ ya gịnị ka o ji n'aka ọsị na-eju nwa ahụ ndụ anaghị agụ ya unu ka na-ege ndị South East Governor ntị ịma na ọganihu anaghị agụ unu. Gụchanụ ntị unu ndị be anyị n'eziokwu ka m na-agwa unu ihe mmekwa nzi nwata ụkwụ ogirisi ebe a na-efe mmụọ jebezie n'ukwu mkpọrọ aka m adịghị ya ọ na-eme atụkwara ọmarụ onye mara asụ ya sụọ n'ikwu ịma ha asụ sụọ n'ala. Nna m gwara m na ome nke ahụrụ n'anya ka a na-ana aka ọ Maazị Nnamdi Kanu Ọhamadike Biafra wụ ya nwa buoro agha ndị Fulani na-ana anyị ọkwa otu ya nwa na-anụ ọgụ na-ata ahụhụ maka mmewu a na-emewu Igbo wee na-agwụ nnọọ ya ka anyị ga na-ege ntị ọ sị nọrọ n'unu Igbo a nọrọ n'unu ọsị anyị jebe ahịa anyị ejebe ahịa nọọ ya wụ Moses onye nzọpụta oge nke anyị. N'eziokwu Igbo mụrụ nze m ọzọ o doro m anya na obodo a bi n'ime ewu obodo onye kwuo ọnwụọ ma ịnwụ ha anwụ ihuo
mana egwu anaghị atụ m o doro m anya na onye ọhụrụ n'isi m na-awa aja eji nke wee chụọ na-agọziri Ahamadike na ndị Biafra ọhụọ na-ekwu na Biafra ya adị ọkpọ anyị na mma ya ehuru ọkpọ anyị na njọ ya ehuru onye ọhụrụ n'isi anyị na-awa aja n'obodo eji nke chụọ ọkwa aja duru m na maka nnọkara obodo ndị mmụọ. Fellow Ambazonians, 1st October it become Independence Day. We the one for use this opportunity for show now wait with their command so force it done the busy it Eju'M. We then secure a huge chunk of our land. We would then drive La Republic to Cameroon completely out. This battle it then take place for almost 1 month. No before social media would control a big part of our border with our allies them on the other side of the Eastern Security Network of the Biafran. Now for inside Indian and other places then we are not going for mention and for now. We then train the local forces then for day, our forces then they for day in full force ready for the takeover. Now very important and strategic mission way their command so it be day. Not be a force way we not go to see them every time for social media, but definitely the enemy it see the actions them and for the place where they pinch them properly. We now secure a large areas where we'll be capable for even drive motor them around those areas them for defend them and for hold them. We're gonna be proud for way to way with our own ingenuity as Ambazonian people them. It then be able to accomplish them on the ground. We hope for send this picture as part of our celebration of our capability and our independence. Now the emergence state this for Africa where they emerge. The British Southern Cameroon, Ambazonian. Now it is now na vanguard than this, now na picking than this up against all odds where they now wake up for rise up, for emerge as a new nation for Africa. May God bless you now. Happy Independence Day. We go to show na celebration for all the captured areas we would liberate them. It be totally under our control physically. And the one the way it be in our dynamic control, I think so we'll be very much aware with them. Trainings that they go on, equipments that they enter, be ready for the takeover because we are ready. We're gonna take chop Christmas. When they start this revolution, some people then we believe say Ambazonia might be the fee born picking the way the fee carry gun. We then come up from then gun changshoes to a full-fledged army on the ground. It be capable for defend itself and to protect territory. God bless you now. Nke bi na steeti nke Biafra gee ntị hụchaa ntị gị ọfụma onweghị onye a chọrọ ịfụ n'iro echi niile nọdụ na be gị onwe ihe ọbụla ị chọrọ ime mee ya taa dị 30th onwe ihe ọbụla ị chọrọ igo gaa gorie taa echi niile bụ October 1st onweghị onye a chọrọ ịfụ n'ilo na steeti niile nke dị na Biafran land asịkwana na ịnụrọ onye nụ ya karịa ibe ya asịkwara maka na oke o gburu na ntị chiri ya asịkwana na agọrọ gị echi achọrọ ịfụ onye ọbụla n'iro n'ọdị na be gị ha nwere ike isi go gawa na ha ga-enye gị ndị sekuriti aṅakwana ha ntị ọnwụ na ị chọrọ iji ndụ gị wee mere ihe nọdụ na be gị ndị nne na nna dụọ na ụmụ ụlọ ọdụ na onwere onye a chọrọ ịfụ n'iro echi gwa ụmụ gị ka ha nọrọ n'ụlọ ebe niile nke dị na Biafran land steeti niile nke dị na Biafran land achọrọ ịfụ mmadụ n'iro onye ọbụla nọrọ na be gị asịkwana na ịnụrọ ọ bụrụ na ị chọrọ iji ndụ gị wee mere ihe nọdụkwa na be gị. Okay guys, so that'll be all from us today.
And we do hope to see you in our next video. And if you have anything to say about this particular video, go ahead and drop it at the comment section, okay? And we'll get back to you. For now, it's goodbye and stay blessed. Bye. Joy.